Anyị ekene unu, anyị ekenekwa ọra mmụọ, anyị ekene ndị ichie. Ndị ichie bụ ebu ọnwa abụọ, arụbụna gụbụ ebu ọnwa abụọ. Chimụbụ Chibuzo egwu ọnwụ wụ Adaejo. Anyị si na tata wụ oke ụbọchị n'isi ya nwa ada anyị wụ ada unu nwanyị wụ nwunye unu wụ Tochukwu Nwankwọ. Na tata ka ọ na-enye unu mmụọ ihe ọ gbatala ọsọ agwụ n'obi unu, wụ mmụọ nwe agha, wụ ndị kwadoli elu n'ihe gbanyelu ịlụ ọlụ ọdịnala bụ ọlụ mmụọ. Ọnya ka anyị mee omenala ya, iji wee nye unu nre unu nru, ikene unu ekene n'aka unu nyelie, wee na-ayọkwa unu ka unu ganyekwe n'iru na-akwadokwe n'iru ọlụ. Wee na-ekene unu wụ ọra mmụọ na ọ bụ na ọmụmụ anyị asị na anyị amụtago, maka na nke bụ na ngada anyị ka ọ dị. Onwe ndị anyị nyechara aka, onwe ndị agbazichara ụzọ ọlụ ma ba na-alụchi ya na mba, ba bụrụ ndị be anyị, mana anyị woturu arụ ala, wotu mma ala, wee kụzielu ba usoro ọlụ, wee welie na-alụ ya, ọ na-agazili ba. Wee sị na ya bụ Tochukwu Nwankwọ wee eze nwaanyị Ugogbe Oyibo, ọra mmụọ si na Ngwube Nwankwọ, ndị ichie si na ikwu nne na Ngwube mmadụ ka a sị ka unu zuo oke. Tata ọ bịala mbe arụbụna agụbe egwu ọnwa abụọ, bụ arụbụna agụ abụọ nru, a sị ka ọ gazieli ya. Akpa o ji wee weta iwe o gotere, o ji wee bịa sị ka anyị gụọli ọgbọ na-arụ ya. Anyị sị na unu ya akpọchibe akpa ahụ, ọlụ mmụọ ga na-abịali ya, ọlụ nke mmadụ wụ aka ọlụ ya, wụ decoration ya na-abịakwuli ya. Nke ọbụla bụ ma ọlụ keeki ma ọlụ invent ya ga-aga na-aga, maka dịka anyị na-ekwu, onwe ndị ọgbanje gbalị, ọ bụ na ekwerebe alụ ọlụ, nwee ndị ọgbanje gbalị, ọ bụ na onye ahụ na-alụ ọlụ enye ya ọlụ aka ọ na-alụ, na nke bụ na mmụọ ya kwete na ọ ga na-alụ ọlụ ya bụ ọlụ ahụ, o jebe ka o jelu, ọ nabakwa ka ọ nalụ iwe uke, iwe ibiri, iwe ike aghara na-ezute na ya bụ aba anụnwa ruo ebe anyị kwadolie, anyị nyelie. Ọ ga-esi na ya n'ụta ezigbo di, ọ ga-esi na ya mụta ọmụmụ, si na ya kpata ego o ji ya azụ ụmụ ya, ọ zụcha ụmụ na-enye nka, nwa nwoke nwa nwaanyị ka unu ji ya ajụ ya mma. Anya bụ aba anụnwa ọ ga-alụtali ya, ọ ga-akpatali ego na elu, kpatali ego na ala, ọ ga-akpatali ego moto, kpatali ego ji ya na-eneta onwe ya anya. Anyị nwe na onwe anyị na-alụ na-agbanụ, o nwere ele ọzọ anyị si wele emie, ma ele ọzọ ele ibe mmụọ kwuru n'aba ya ka anyị na-eme. Ndị na-ahụ ka anyị na-eme ọ na-aga, ndị ọbụla ọ ya alụ ụlọ ọlụ, ọlụcha alụba ọlụ, ibe ọma ma eluba bụ ndụ ọma eluba ba lotie, maka na ndị anyị lụrụ na-elote anyị, ọnya ka anyị ji wele adụ mma. Wee sị na ya bụ ọbụ anyị na-aga ọlụ ya n'aba aba aghara abụcha onye dị ndụ ọsị ya na ọ nwụrụ anwụ, ọ bịaghị akwụ abụ onye nwụrụ anwụ ọsịebe ya na ọ dị ndụ, ire abịa ya na-ekwu bụ eziokwu. Aka anyị ji tinye ọkụ Igbo, tinye na ọgbalụ nke oyibo, tinye na nke ọdịnala,
si na ọ ga-eme oyibo mee igbo ọ ga-adụ n'igbo du n'oyibo ọ ya abụ aka onye wetara wee esori ya anyị ka anyị ji were abụ di ya si ka okwu sie enyi ike na esi ike na ọ ghara akụ ọta n'akala aka ya kpọlọmọnụ a na-akpụ ya anyị akwa na-egbu ya anyị akwa na-emebili ya anya ụmụ nwoke anya ụmụ nwaanyị enwere iwe ọ ga-emebili maka na nwata bụla agwụ obulu ilo ọ ya nye m nwata bụla agwụ obulu ilo nwata bụla agwụ obulu okwu na ụka anyị si ilo ọbụla do na-agwụ anyị akwa na-egbu nwata maka na nwata ji ọbọ n'aka wee sị na ya bụ ngọzi anyị na-enye ya ihe gbasatala arụ ya ọ fụrụ iche eji ama ka ọ ga-abụ anyị ji ose ọra were awoke ihe nyawa ara abịa n'anya Igbo n'azụ ihe ọma ya na-abata ọgba arụ ọ ga na-agbata ihe ọbụla dị omi na ndụ nwoke ọ ga na-achọta ya ọchọta ọ na-ekwu solushon ka a ga-eme ọdụmma nke ọbụla gịba aba kwuru na ọyịba ya wee mee ọdụmma o mechiche enyo ọ bụla odo n'igwu gịba agara n'ọnya bụ ibe anyị yọrọ wee sị na anyị na-etikwa elu gịba aba senti nke nakwa o nwere ọyị onwe ọyịla iji mana ọ dị n'ụlọ o nwere nke dị oge onye bụ senti anyị na-eti abụ orime onye dịwa abụ orime onye bụ omenala a na-eme ile gịwa abụ orime iwere abụ ọnụ anara ewetaghị mmaka na onye bụ omenala a na-eme ile gịwa abụ orime iwere abụ ọnụ anara ewetaghị mmaka na onye bụ usoro omenala gị ọ gịwa abụ mmiri ọya bụrụ ire ka ikpe ekpere ka izinye anyị ekene m Chukwu, ekene m ndị ichie, ekene m aja, ekene m ndị obodo, ekene ndị ichie be nna m, ekene ndị ichie be nna m, ekene ọba mmụọ makwu m na m ga-abịa ebe onwere ka m si mana Chukwu edego na m ga-abịa wee si taa wee kwadote ka m bịa nye ekene ebe esi zọta m ndụ zọcha m ndụ kwadolu m ọlụ anụ na-agakwa Chukwu tinyere aka ọ na-aga wee na-ekene ọba mmụọ mụ na ya so wee na-ekene ndị ichie ebe egwu ọnwa ọba mmụọ nọ na-ebu egwu ọnwa nke ya bụ chi bụ egwu ọnwụ bụ aka dị ọrịa na-asị dịka m na-emele unu ire taa ekene unu unu mara ihe ọma na-eso onye kenele unu ya sobe m wee na-asị unu mara ihe bụ ọchịchị obi m ma ọ dị na nwa ma ọ dị na ihe gbasa mmansi ezigbo dị na nwa unu nwoke si na ọ chọọ ka m bụrụ nwunye unu wee si na ọ n'aka Chukwu ka ọ dị maka na m ekwu ihe na-eme na ndụ m eri ndị obele na Chukwu dere enye n'oge eme na Chukwu ederi ọma mme ọ masịkwa m maka na ezigbo mmadụ ka ọ bụ o nwere akọ na uche nọmba 1
nwee obi ebele maka onye enweghị obi ebele mụ na ya anaghị eme iwe n'ovu aja na jikọ mụ na ya ma mmea iwe ọjọọ ma mmekwa mbọchị ọbụla m chetali ka m mee ya iwe ọjọọ mee m ụbọchị ọbụla o chetakwa ka o mee m iwe ọjọọ mebi ya mbatakwa na ngwulube nna ya iwe ọma ka m ga-eme maka na ngwulube nna m nọ n'iwe ọma ka m na-eme wee na-asị nyanwa na onwe ya na-abatakwa iwe ọma ka ọ ga-eji bịa maka onye so ajọ iwe anaghị eso m wee na-asị Chukwu na ọdịnala ndị ichie anyanwụ ụtụtụ ụkwana ya ekekele ụwa unu na-edu m n'ọlụ a n'eziokwu ka m chọọ ụbọchị ọbụla m tinyere aka n'iwe ga-eme mmadụ ajọ iwe mere m ụbọchị ọbụla mmadụ tinyekwula aka n'iwe ga-eme m ajọ iwe ma onye anụ onye ọbụla ji ebe dibịa si ihe lụọ ọlụ ka o megidewu m too Chukwu ajọ iwe mere onye anụ maka na iwe agwa m site na mgbe m dị obere na mma mmegide mmadụ na iwe ọma ka m ga na-eme anyanwụ akala ụwa m ka m na-eso wee na-asị na mma mmegidekwa nwoke mma mmegide nwaanyị na iwe ọma ka m ga na-arụ n'ọlụ a na m ga-alụta iwe akụ na iwe enwe lụta ejima dị eni lụta okeke lụta okoye oke abụ ụkọnkwọ mgbe eke mgbe abọ mgba nkwọ mgbe abọ nọ iwe nkwụ onye chewele m iwe ọma merekwali ya onye chikwanụ nke ọjọọ ya sorekwu ya na ajọ iwe ama mma m wee na-asị na taa m na-enye unu ekene unu na-enye unu oke ọkụkọ n'ara ọ gaziele m ma nke ncheta ekwu ma nke m echetere na iwe ọma ka m kwuru na iwe ọma ga-abịali m etu a ngọrọ ya n'aba Chukwu n'aba ndị ichie n'aba aja anyị n'aba ndị mmiri ekene Chioke ekenekwa m ndị iche ekene mmadụ bụ n'agụ anyị si nọ n'aba ka anya bụ aba ka Chukwu nwa nkwa anyị si na nzukọ anyị na-ama ụlọugwu mmọnwụ aba ka mmọnwụ aba ndị iche anyị si unu bịara ka ndị nọ n'oriri anyị si unu segote ka ndị nọ n'elu ala anyị si ka o kwụsie unu ike na ndị nọ n'aja agụ anyị si unu bịara kwanụ ndị nọ n'ugwu unu bịara ndị nọ na ndịda anyị si unu bịara ndị nọ n'ikuku anyị si ka unu bịara ndị nọ n'orimiri anyị si ka unu sie ike n'ụbọchị tata bụ ụbọchị unu ọnya bụ nwa unu uto Chukwu Nwankwọ na o wetelu unu egbe na ọkụ unu bụ ndị ichie begwu ọnwụ bụ ndị nyeli aka n'ọnọdụ ọlụ ya wee sị ka onye unu bụ mmọnwụ agha si elu unu ite na nkwado unu kwadolie n'aba ka aba anụnwa dowali ile ka aba anụnwa pụtawali ego ka aba weteweli iwe ọma ka aba wefuwa ajọ iwe nwoke ọbụla bata n'obi aba ya na-ekwu eziokwu ihe ọbụla zola ezo na ndụ nwoke onye ahụ bata n'obu eziokwu ga-afụta ihe ihe ọbụla dị omimi na ndụ nwaanyị ọ bata n'obi ibe ahụ ya afụta ihe iwe ahụ ekwu ọdụmma anyị si na aba anụnwa ya ekwu emechiche nye ọralụ mmanụ ralụ ebu anyị si ụzọ ọbụla o si mie site n'ihe unu bụ aba kwuru na ọ ga-adị ile na ọ gwakwanụ takata abụbụ n'ọlụ bụ isi na ọgbakata gbakata bụ isi ọ nwere ike mmadụ ndị onye ọzọ na-agba nke na-eje ebe dị iche iche na-ata abụbụ n'ọlụ mana ọlụ nke ya nwere ike ọ bụla okwu ọnụ ka ọ ya ekwu bụla akwa bụla ọchị ka ọ ga-asị unu ga-asị ya welie na-enye o welie n'echiche enye iwe niile ụfọdụ na-agbakeli ana n'ọlụ nke a gazie dole anyị si n'ọnya ka anyị na-ekwu n'aba ọ ga-esi na egwu na elu esi na ya lụta egwu na esi na ya chụta ego moto ọ ga-esi n'aba anụnwa chụta ezigbo dị chụta ọmụmụ ezigbo ọmụmụ nwoke ezigbo ọmụmụ nwaanyị ọ bụ ụmụ eme ya nka n'iru alụ ya nke ọ bụ akala aka ya aka ọlụ ya ọ na-agakwuru ya ya nwaghị ejekwa ije ọ jụọ ese onwe ka o si eje ụbọchị ọbụla unu bụ abaghị asị anyị afọ na ụzọ adụrọ ma ọ na ezi adụrọ mma anyị si ya bụ ụbọchị ahụ ọma na ụzọ adụrọ mma ụbọchị ọbụla unu ga-asị onye bịa na-arụ ma onye bịa na obu anyị afọ na ụzọ adụrọ mma ụbọchị ahụ ọma na ụzọ adụrọ mma ụbọchị ọbụla iwe ọma ga-eme
ma onye iwe ọma ya kwụ n'ụzọ ajụọ ya n'ara anụ ọ fụta na iwe ọma kwụ n'ụzọ na iwe ọma ga-abịa a sị iwe ọma nwa afụta onye arụ adụrọ ọ gbacha anya bụ ara anụ agbatala ya ibe ndụ iwe ọrịa ma ọdụ mma emechie ahụ a sị udo obi achịa ọdụrụ ya na mma anyị sị na anyị na-akpara ndị ichie rarụ obodo aga a sị ka unu bịara arụ ugili a sị unu segotere agba orimili a sị unu bịara ruo nyababa ọjị mkpụrụ ọjị na aba ego ayọrọ a sị ka unu bịara aba aka ike a sị unu bịara ijele unu bịara mkpụrụ mgba bịaranụ nyababa orimili aba mkpụrụ ọjị a sị ka unu zukwe n'oke unu bịa aba niile a na-agba n'obodo Igbo aba niile bụ aba ndị ichie a na-agba agba si n'usegote iwe ọbụla bụ ibe a ga-agbata n'aba ugiri iwe ọbụla a ga-agbata n'aba ọjị na aba ndị orimiri na aba ndị otu ọgbanje na ya bụ Otochukwu Nwankwọ na ọ ga-agbụ ya na aba akụpe bụ aba mmiri unu ya agwụ ya ibe niile ahụ anyị ekwu na ugiri ibe niile ahụ anyị ekwu na aba ndị orimi mkpụrụ ọjị na ego ayọrọ n'ọnya kwunu ya anaghịzie n'aba ọkụpe n'ọnya ka anyị ji wee na-amụ unu nzu anyị na-amụ unu okwu unu mafia unu ma anya nzu mee ka ọṅụ iwe ọṅụ mee na ndụ ya na ndụ kpọrọ ya kpọrọ m ọnụ ihe gbasara ọlụ anyị si unu ekwene ka ọdụ ka ọnụ akọrọ ya na unu ga-ebufutie ọfụta ire ugochara chi nwokwu n'otutu ọchake anyị si na ele ọdụba unu ga-emekwe ka ọma manarị ele ọdụ gbogotekwe sokwelu n'ọnụ na-ekwunu n'anya ka anyị na-ayọ unu mana site n'ego ndị a n'aka ego ndị a na-akpa nwaanyị na-achụtakwu ego ọbụrọsọ nwoke ka ọ dụrụ ego ma nwaanyị na-achụta ego a sị na unu ga-eme ka ọ na-achụta ego ọ chụta ego ahụ ego ọ chụtara n'abalị a ụlọ na ọ ya na-achụta ego o were tinye na iwe akụrụ were ọ chụta ego were etinye na iwe amadi iwe ya bụ uru iwe ya dị ọkpụtọrọkpụ iwe ya metalịa mkpụrụ ọ ya ga ọnọdụ ụmụ ya okwu ome ndụ gbanwe na-achụta ego achụta ọbịa n'akụkọ ọbịa na iwe nseke o wee were ya bụ ndụ si na ya na-achụ agwụ nana na-achụzira tụgharịa na-achụra a sị na agwụ aghara na-achụ ya na ya nwa ya na-anọta ndị agwụ na n'iwe ọnọ iwe bụ ọ nọziri ka ọ zọba ndị agwụ na-eme ọ bụrụ ọzọ na ọ na-azị agba na agwụ na-eme n'ọnya bụ agwụ ọsọ agwụ na-emienụ ka ọ gbaburu iwe wee sị ka ebidozie tọba ndị agwụ na-agbụ ya bụ ndị agwụ ọ ga na-atọ na-agbụ na ọ ga na-atọta ya ọ na-atọta nwoke na-atọta nwaanyị anyị si na ọwụ ka anyị na-agụkwu n'isi onwe anyị dịka anyị gbadoro ụkwụ n'aja na wee na-agụ ka ọ dụrụ ya na mma anyị si na ọwụ ka ọ ga-agazila anyị agazikwela ọra nọ n'ugwu wee na-ekwukwe ndị agwụ mara onye ọdụ jee dozie onwe ya dozie mma agwụ ya dozie ndị otu ya ka udo obi wee chịba agwụrụ ibe dị mma agwụ awụrụ ajọ mmụọ agwụrụ mmụọ dị mma onye ọbụla nwere agwụ onye na-agụ aka kụlụgbogokụlụgbede si na iwe God forbid na nke nwanne mbọsị nke esel osolibia gbagharịba mbọsị nke esel osolibia chigharịba ụfụrụ solibia chigharịba akwa solibia chigharịba ọkụkọ mgbọ solibia danaba na mmiri danaba n'ọlụ anyị sị na kịta anụnwa ka tabụ ka bụ gboo mana ibe anyị na-ekwu bụ okwu anyị bụ ugbo na-ebi anụ na ibe anyị na-ekwu okwu na ọdọgolu na ya anyị si na anya ya ose na-abịa ya akwụkwọ na-eji amatụ maka na ọbịa n'uche okwuo n'ọnụ ọnya bụ dibịa ọbịa n'uche okwuo n'ọnụ ọbịa n'aka eme anyị ibe anyị na-ekwu bụ iwe karịrị ya na-aghara abịakwuche anyị si na iwe anyị kwuru na tata otu na-abịa odo n'ubi anyị zi ya na mmụọ odo n'ubi ọgba anyị agba na-abụ odo n'ubi ibe anyị kwuru aka ya na-akụtali ya iwe dị mma iwe ọma ga na-akpụ ya iru nnọọ ibe anyị kwuru okwu ya na-ejetela iwe ọma ebe ọbụla ọ bara ọ zọnyere okwu iwe ọma mere aka nne ya unu ya amụ ya nzu n'aka nne unu ga na-amụ ya nzu n'aka ekpe unu ya na-amụ ya nzu n'iru ya na-amụ ya nzu n'azụ okilikili ya niile unu ya na-amụ ya nzu enu na ala ma ọ na ya nzu na ibe anyị kwuru ka unu mezuo olu na enye anyị si na-ekwe na edo anyị si nzu oke na nwunye ka o weta anyị amaghị unu ya bụ oke
maka na nwoke ya na-abata n'ogbu nwaanyị ya na-abata n'ogbu wee sị na ọnya ka anyị ji wee jidekwe nke wu nzu nwaanyị na ọ bụrụ so ụba aka aba ka ọ ga na-agba a na-agba ọsọ ụmụ nwoke ma ire iri emi ọ ga na-alụ ọlịa nwoke na nwaanyị wee sị na ya amakwa ụlọ nzuo na-agbakwa ala dị iche iche na ya iwe niile ma aba niile ọnụ ka a na-emela omenala nke ọbụla fụta anụ si na olu ya omere mana nke nwaruo ala ndị orimiri o ji n'aka ya na ọ ya eji ya gbachi ihe niile ọ ga-agba n'ọnya ka anyị na-agba ọnya ka anyị na-agba anyị na-eji agbachi ihe niile anyị na-agba ọ gị nwe nwotu arụ ana wee nwee ndidi wee chọrọ ya andịna nke ọbụla ị chọrọ chọrọ ya sorie ị na-arụ eziokwu dị na ya andịna na-arụ eziokwu dị na ị na-arụ ya mgbe ahụ ị na-arụ ya onye gị na ya nọ na-abịa na-abịa mgbe ahụ ị na-ekwu ya ọ bụrụ ọnụọgụ nke ugili ụfọdụ na-atụzi ntụ ọ nwere ike ọ na-ọwụ ala aba na-ekwu iwe ọzọ na-agwa onye nọ na bie iwe ọzọ iwu gị na nke ebe a bụ ka ị na-arụ ya ka m na-arụ ya ma ọ bụ na ịchakwa abaghị ọrụma mana ọ bụrụ na ya aba anụnwa na idoziri ele kwesịrị n'usoro siene aba anụnwa duto na gị nwa na-asịla onwe gị asị ị nara ịkwụrọ n'eziokwu aba anụnwa na-asịlị gị asị maka na ibi gị nwa jiene elu onye do ma onye na-aghọla onwe ya aghọ na ọwụkwụ ka mmụọ ya na onye anweghị isi ya na-aghọ onwe ya aghọ so na onye nwa ichekwa anya ọfụma ibe ahụ ugili na-ekwu ọ na-atụkwu omimi karịa ugili nke anwụ ị na-abụ n'anya ozugbo nke abụrụ ka edorobie ka maọbụ abịa ka ị na-akị aka mana ọ gị na mmụọ ya achịkwa n'ime mmụọ na eziokwu na aka ya akwụkwọ ọtọ bụ akwụkwọ ọtọ eziokwu esokweri anọghị ka anyị ji were na-ama unu nzu nwoke na-ama unu nzu nwaanyị nwoke ya na-abịa n'obi nwaanyị ya na-abịa n'obi ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị na ọnya na-agba ala na-alụ ọrụ mmụọ asị na ibe bụ ibe mkpi ọ na-ayochie na ọ ga-akụ ya ka e wee welie wee gbabịa ụta wee welie kwachabịa mba onye na-eso usoro unu ga-etubu onye ahụ ugwu eme onye ahụ welie onye ahụ na-ama atụ ya eji ya na-ama atụ o ji ya bụ onye ọgwụ ala na ibe dị otu ụdị na ndụ ya na ibe ka ọ ga-eme ka ọ dụrụ ya na mma onye ahụ na-ekwu anya ọ bụ na onwe ezuli ya na ibe niile ahụ zuru oke na ndụ ya zukwe oke na-arụ ya ọ ya bụ na-agwa onye ahụ okwu onye ahụ wee nwee ike na-ekwu maka na iwe dị mkpa ka ọ ga-ayochie iwe onye ga-ochie ka ọ ga-emelie mmadụ aghara asị na my lord is good obe anara ezuli elu na chi edo mma ruo mgbe ebie ọ ka m na-agụkwa ọbụ na chi nke m dị mma ruo mgbe ebie wee sị na ya amazukwa unu nzuo si iru ọma ga na-akpụ ya ose na-abịa ya bụ ododo nwoke ọbụla bata n'obi ọya na-abụ ibe dị na ndụ nwaanyị ọbụla bata n'obi iwe ọya na-abụ ibe ọdụ na ndụ ya na-amụ ya nzu n'aka ekpe aka n'ihe nzu aka ekpe unu ga-amụ ya nzu n'iru unu ga-amakwu ya n'azụ otu mmụọ na mmadụ ga-achali ya metere ebe ọbịa mgbe egbu onwe n'ọka anyị kwuru n'okwu n'uyi emezie ọkwụ na iji ya ọzọ okwu ebe ọbụla ọ jọrọ okwu iwe ọma mere wee sị na-edo ka anyị ji anyị si na ọ wee dolu n'ihu ọ edokwe n'eke ọ edolie n'oyi ọ edolie na abụ ọ edolie na akwụ mmiri gbalụrụ agbalụ ya doo ihe mebiri emebi ndozi ka a na-edozie wee sị na ọnya ka anyị ji ama unu edo sika unu bụ ọra mmụọ nọ na ngwube egwu ọnwa abụọ n'ụbụ ndị ichie mmụọ nwa aba unu senyite n'ike na ebube ka unu bịa gbaa anya bụ aba anụnwa ọgbọ ya bụ iwe nwa ya bụ nwa gbatala ọsọ obi na be unu ya bụ iwe unu ji wee ya bụ iwe anyị ji kwadie wee sị ka o jee mee akara aka ya na ụfọdụ ndụ na-agba ọsọ ụfọdụ ndụ enwere ndụ na-ekwu n'eziokwu ụfọdụ ndụ anara ezike ya iru aka nke ka anyị ji wee kwadie si anyị jee ka ọ zọrọ onwe anyị aghara evunye nnu rakpuo mmiri anyị ga na-akwụdoli ya ma n'ụtụtụ na-akwụdo ma n'ehihie na-akwụdo ma n'uchichi anyị ahụ nkwudo anyị na-akwụdoli na ọ ga-amịtakwula anyị mkpụrụ dị mma maka anyị aghara akwụdoli onye ahụ ka onye ahụ jezie ọ bụzi na omeme olozi anyị mba
anyị kwudolu aka nne kwa aka ekpe akwa aka nne ọ ya ka aka ji adị ọcha wee sị na ibe anyị kwuru ka unu mezuo onye onye aba ya gbatakwu iwe ji ya na-eneta ezinụlọ ya ọ ya gbata iwe ji eneta onwe ya gbatakwuo nke o wetara egbe na ọkụ gbatakwuo nke ọbụla ewu ka eji aka lụrụ wetakwuo na na-eli ọbụla ebu na wetakwa na-eli na ọbụla ebi wetakwa na-eli a na-alụkwuru n'onye kwadoro ọrụ ụlọ eweta ụlọ nwa ketuketu moto wetakwuo na anyị mgbọ wee na-emenụ ka ibe anyị wee sị na ọ gazigolu ruo anyị sị ka anyị kwuru unu mezuo anyị kenekwa unu n'ọjị ka anyị ji anyị na-awafuru unu bụ ndị ichie na-awafuru ọra mmụọ si na ngwugwu obu ọnwa bụ anyị si na-ekwe na ọjị unu bịakwa n'ụta ọjị onye bụ ọjị aba ka anyị gbalịa anyị ọgbọ ka o wee gazielie anya n'iru ọrụ anyị ji obodo ọcha were eme ya bụ obodo ọcha anyị ji eme ya bụ obodo ọcha nke o ji ya esokwa wee usoro maka na ibe anyị na-alụ anyị na-ewotu obu anyị na-arụ ana were emelụ ndụ mmadụ ahụ ya ka anyị ji were anyị na-anwa ike anyị ibe niile bụ ime nke ige bụ mmadụ ga-eme nke bụ ọ na-adụbalụ Chukwu wee sị ya bụ anyị na-anwa nke anyị bụ mmadụ ka anyị bụ mmadụ nke bụ ọdụolu Chukwu ka anyị na-ayọ ka Chukwu mezuo ndị niile anyị lụrụ ọrụ ka ọ na-agazileba ndị ọ na-alụ ụlọ ka ọ na-agazileba ndị elotere ka ba lotebi ya ọ lụchalụba ka ọ ghara mbụ onye alụchala ọlụ ojewe na onye alụcha ka ọ maa na onye ọlụ na-elikwe n'ibe onye ọlụ na-elikwe n'ibe onye ka nna anyị unu na-ekwe na ọjị unu taa ọjị n'otu ka anyị tanụ n'igo aba ndị ichie nara mmụọ niile esi na-ekwe na ọjị n'ọnụ bụ mmụọ nwe ọjị asị na-akwụ n'ata onye ka eji enye nkwado anyị ụmụ ibe n'ibe abatagokwenụ ya bụ ibe na o si n'aka ya bụ ichie nwoke ya kwado ya bụ ichie nwaanyị asị ma ya bụ ichie nwaanyị ya ga-enyekwa nkwado na uchi ka o wee bụrụ odo n'ebu asị na ọbabụ ndị ichie ka a ata dị iche na-ayọba na arịrịọ ayọba ibe dị mma ihe gbasara ya asị na anyị kenele unu ruo ezumezu mma ezumezu ndị ichie ọnụ bụ oromiri anyị sị na anyị na-enyekwa ụlọ ọjị ọzọ anyị sị na eligbokwa n'ọmịmị ya na n'ụlọ ọra mmụọ ka a chọtara maka na mmụọ niile dị n'isi ijele na esi ndụ emezuo ya na-eligbokwa n'ọmịmị ya na unu wee gozie m gbalịa anya bụ ọlụ ọzọ anyị si ya bụ ọlụ ọrụ ọgba anya ọgbọ ka ọlụ ihe okwu ka anyị eme na-eburigokwa n'ọrụ ọrụ mbunye elu ahụ ka anyị na-ayọ unu ka ọ fụta akwa n'igwe otu aghara agbụ ya otu a nara agba mma okwu ka ọbụla bụ oke oluyi aka ya bụ ọjị a otu nwoke na nwaanyị nwoke ya na-abata nwaanyị ya na-abata ekelekwa unu bụ ndị ichie ekwe na ọjị ọjị ya bụ nwanne anyị otu mgbe anyị kenara ana nke n'aja a na-ekwukwe n'okwu n'ọgbọ anyị kenekwe n'aja na na-eche di ya na-eche anyị si orimiri anyị si na-ekwe na orimiri ya na-eche anyị ekele ọra mmụọ ezumezu ọra mmụọ na ọra mmadụ anyị si na-ekwe na ma arịbụ na agụ ma agwụ ma ọdọm kwari anyị si kwuo niile kele oke ekelekwe m unu ọbụ ka ideji awana ma wetigbo onye rie egwu eke si ya jọọ nwaanyị si ya jọọ ma ọ bụ ma onye ji enyi n'aka wetigbo onye rie egwu unu niile ya kele oke si n'elu ya
Unu wọ̀wọ́. Unu wọ̀wọ́. Ya wọ̀wọ́. Unu wẹ̀nyẹ. Oke ya na-abata n'obu, nwaanyị ya na-abata. Obere ya na-abịa, nnukwu ya na-abịa. Dịka ya na-abịa. Mmanya ahụ ka iweta. Weta mmiri. Nakwa na mmanya ka o wetara site n'ụlọ mmanya ike, mmanya ndị ichie ka ụnụ ṅụọ mmiri. O wee si na-ekwe na mmiri ka ụnụ ṅụọ na-eke. Ṅụọnụ n'oyi, ṅụọnụ na ala, ṅụọnụ na nkwụ. Ọ bụ ọdụmma ka ọ na-eme. Anyị si na-ekwe na ya ụnụ ṅụọ mmiri. Ọwa ka ide ji awa na wetụgbukwa n'igwe rie egwu. Anyị si na-egwu na mmọnwụ agha. Ọrụ ka enye ụnụ mmịa ka mmịa gburu ụnụ. Ọ ka maka ụnụ ṅụọ mmịa wee tụọ omimi ihe ọbụla do na ndụ nwoke ka ọ fịara igwe. Anyị si ihe ya awala ọbịa n'ọrịa anyị kwuru. Ọ ya na-achọli ya ndị ile. Anyị ekenekwa unu. Anyị si na onye na-enye unu sent, onye unu binta, unu ga-anabata. Onye unu 6 flawa, unu ga-anabata. Nke ọbụla o nyere unu, na unu ọ ga-adọla unu na ya na-abụrụ, unu ga-eji n'afọ afọ. Nke wụ ọkwa nke wụ senfu. Ya bụ nke ọ na-enye unu, nke unu wee na-afụ afụ, mmụọ na-afụ afụ. Ọ ụdị obi ka ọ na-ayọ. Iwe ọma ka ọ na-arịọ ka unu na-adụ mma ka o wee na-azọta ndụ ka unu na-etiwoli ụzọ Chineke ka anyị kwuru nje kụtara akụ onye ọbụla ọ lụrụ ọlụ udo obi chia unu emeregokwa ike unu a sị mmelukwenụ gara n'iru enwere ihe mmadụ jetara n'ụwa na-arụrụ na azụtara mmadụ iche. Ọya bụ ji ka ogo na aja bụ ji ka ọ na-enye unu wee sị ka unu na ya liko ọkwa n'isi na ọdụ ya ka eji were eme mma. Ọ bụ isi na ọdụ ya ka eji eme mma. Ọnya bụ oke ọkụkọ ọ na-enye unu, ọ na-enye mmọnwụ ara na ọnụ mmọnwụ ara bụ ezumezu ndị ichie mmọnwụ ara na ngwugwu bụ ọnwụ ruo ndị onye eli aka wee chịkọrịa ọnụ wakeli ya aba ndị ichie wakali aba ndị mmiri. Anyị si na ọnya bụ egbe na ọkụ ọ na-enye Chinụzọ eme ya eke unu ya emekwu mmekwu. Anyị si na ihe gbasara oke ara akọ na obi, ihe gbasara nnekwu ara akọ na obi, ọwụsị akpọ ka ụgbọ ọra mmụọ nnukwu ezumike. Anyị si na ọ na-ọgbọ ka anyị kwuru onye na-arịọ elu kwuo na mkpu a si na ọdụgolu ya na mma. Oke ka anyị na-eme anyị si na-ekwe na ya ruo
ya bụ ka ọ na-enye unu ise ndị nwere ise maka anya obi erike ndị si ka ọ nọgbuo onye nke otu nkwọ ọ ejikwa n'ike nọgbuo ndị ilie ha nọgbuo ndị ilie na-eke ha nọgbuo ya n'oyi ha nọgbuo ya n'ala ha nọgbuo ya na nkwọ ndị si ka ha nọgbuo anya ya nọgbuo ndị ilie esi na ọ dịgo ole na mma na ọwụ ka ejikwa owo ka o ji adịghị ise esi na ọrịa adole isi ebe a na-eme bụ nwa isi n'ọka ọbọ